na-eme anyị ada na mmadụ esi mmụọ ọ bụrụ unu n'anya unu ga-afụ na oke mmiri nọ n'ọgbọ ọ na-eme ihe eji mmalụ ya maka na oke mmiri na-ebu ogbe ekene kenere m sa aka onye wetara maka na onye Igbo na-eme ihe Igbo chọrọ ga-alụrụ sọmọdụ ndị Kano ga-ahalụ welcome. Ọzọ bụ ịnyịnya ọzọ gbatu na-adị mma ọzọ dị ebube odogwu ebube na-ekene na-atụ ekene ngene unu mmiri mmụọ na-abịazi na-ekene emelagbu iwe nna asị kalụrụ m na mmadụ bụ eji aga mba mmadụ ka eji aga jeneralụ nyapantị ka m gwago okwu n'ụwa na amụmụmụ ezi nwanne m bịaka na nso ka iburu obi n'ụwa ka ibunye jeneralụ m ọzọ bata na-adị mma ọzọ bata obodo edelu nke enyi na-achụ igwe enyi ọzọ iji na-achụ m ike nwee na mmụọ ọzọ ebube ogbu ịnyịnya dike ọzọ ogbu ịnyịnya ọbata obie ọbatụ na-adị mma jeneralụ dike ọzọ obodo tubelu m ọzọ ogbu ịnyịnya ọzọ na-ekele nge asịgbalụ m ndụ nka aka anyị na-ekwukele anyị na-asịkara ka Chukwu gọzie gị Chukwu agọzikwa gị n'ime anyị na-ahịa oke kere na ọnwa nwere ibe ebuka na nne ọmụmụ nwoke na ụmụ nwaanyị Chukwu tacha ọgụ mma ha niile na-abụrụ ngọzi ọgba jeneral ka nọ nwaanyị nwunye anyị Ikeji ọmụgwọ ka nọkwa n'ụzọ abịa ọzọ dị ebube ọzọ nke m na Amanuke ochi na nwata na Amanuke ọbata na-adị mma ogbu ehihie ọzọ bụ ịnyịnya dike ọzọ dike ọzọ tikelu m ndị na tike igbo bụ igwe ekene m maka na onye a na-ekwu na nwere ibe ọ na-eme ọ bụ mmadụ ga-eji aba mba ọ bụ mmadụ ga-eji aka injinia tikelu iwe mere anyị n'olika aka m na-ekwu na asịrịlụ m na onye kwuchara m nsịrị na ego dike na ka o mere m kọkọ ọzọ odogwu dizaina oke mmanwụ Enugu steeti ji ebe ọnụ mgbapụrụ Enugu ekene ga-ekene ọnụ gbakwachie na gbanụ ụwa were fonu kpọọ m chimune na-eke mmemme mụsị ka mkpụrụ na-ebinu bịa ihe sambụrụ ebinu bịa ihe maka na ka alụcha aha na aka na abụ ka eji ebu ihe egwu nna ya mere mụ ji bụrụ ekene bịa n'ebe dike na ka o mere m kọkọ ọzọ ihe
oke mmanwụ oke mmanwụ oke mmanwụ mmanwụ aza mmanwụ agbawa kele mmanwụ ahụ kele kele ka ọgaranya si eme ibe ya kele ka ọgaranya si eme ibe ya ọgaranya obi salisali ọgaranya obi ọma happiness dike triple president Amanuke general dike tegete tolile mo njina ngoke mo tolile mo njina dike tolile mo mbadike atu egwu oke mmanwụ izaga ekene na mmanwụ na akwa asị ka m na mmadụ ga-eji aka anụ ya mere ndị buru ekene wee bịa begwu ya mere ndị buru ekene wee bịakwaba begwu etodike na ka omere omekwaba ọzọ etodike na ka omere ome ọzọ kwaba n'ụwa akụchukwu atụ egwu nke mbụ akụchukwu atụ egwu nke ịbụọ akụkọ ọma elaiti dike gata okorobịa ka nwaanyị mma a sịkara m aha ọzọ m na-abịa ka n'ọka ọ ga-aba agba m nkụ maka na ibu ekene ma elu eke n'aka naba ya ozi ejila ụlọ ọkụ n'oluwe n'igwe aka ọbọ ndụ ngolu isi gị n'ọka emetụ n'aha Chukwu okike bịa ma ise ofu ịnyịnya ọgwụ ịnyịnya dike tegete ị ma na ndị eze ka na na-abịabego ọka onye si eme ka ekwesị agba ya Kanekenu na fala ndị na-achike na-agbabe ya ịnanya n'aka nri n'aka ịka ndị Igbo egi n'aka ndị Igbo egi n'aka ịka maka na odogwu etorila odogwu bụ na odogwu nwoke ebe ị ga na-enye nri ị na-anụkwu ebe m na-ekwu maka na okolo mara ibe ya n'ụwa Frank Jawune mo okolo mara dike ọkụ ịnyịnya dike aka m na-ekwu ezigbo nwunye m onye egwu igwe m odike tegata na abụdị mkpa ogologo ime ya na-asị ka m dị nwayọọ bụ ebe gbajebe maka na omenala Igbo ga-adịgide adịgide na anyị ga-emegide omenala Igbo anyị ejere obodo oyibo ma ya nana na Afrịka ma ya nana be nna na anyị ga-emegide omenala Igbo ebube dike nwa injinia adịghị ike nwanne mmụọ ngozi enyelu ndị Amanuke ngozi agọziri ndị Amanuke ngozi agọziri ndị Amanuke ịmata na Chukwu na-eche maka ọhụụ onye agọzi ọhụụ obodo oweburu ibe melama ọmasịkwa Chukwu owere ọhụụ onye agọzi ọhụụ obodo niile oweburu ibe melama na injinia Chibuike bụ nwata nwa na injinia Chibuike bụ nwata nwa iwe eji wee gozi Amanuke oke nwere mekene mmiri nke diziba na-efu odogwu maka na onye kene sonye kene ya obodo na-enye ego nwa ọkalụ m afọ ka anyị debe eluigwe n'isi go eluigwe wee gozi egwu mana Chukwu amalụ na ọbụkụ Chukwu Emeka ọbọga m gbogbo ebe anyị na-elefi akwa gbogbo Chukwu Emeka Chukwu m elu gị ba mama ma elu m gbogbo aka m na-ekwukwanụ ka m bụrụ ekene na nwatene asị m na igwerela ndụ odogwu dike tegata unu malụ m nzu tọlụ m nzu tụsalụ mere ya sa ịgọka na ọgbọ ndụ sa ịgbakọ okwu kekere igwe nakwazi ọwụwa wara ibe n'ụwa nwa Igbo bụ Igbo mụna na nnukwu ọdụ m n'ọkwa nzu maka na aka na-ama nzu anaghị ekpo ntụke aka na ya mela ejigwe n'ụzụ wee gbakọ okekere igwe na ọwa wara ibe asị m na eke ga-eketara anyị ife ọma asị m na orie ga-erietara anyị ife ọma asị m na abụ ọ ga-abọgoro anyị ogologo ndụ na ahụike ịmakwa na nkwa ga-akwafula anyị ọnwụ ike na ọnwa erughị eru na mbọchị ezumezu aka na anọ anyị jebe anyị ejere n'udo anyị na-aba na ọbụzikwaza wele ime mmeta aka anyị na ọ ga-abụ ngozi ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị anyị na-abụrụ nwa ọzọ bụ ịnyịnya ọzọ injinia Chike hapụrụ isi dike tegete n'omenala Igbo na-asọka n'ụsọ omenala Igbo asọmụlịkpọ n'omenala Igbo atọka weyi n'omenala Igbo amaka n'omenala Igbo ga-adịrịlị nwekenekwazi Ugomma Chikoji chọọ gị mma na anyị ga-adịrịlị ka echi maka na ha echi enwe njedebe n'ụwa nna nwanne m nye m ebini ka m tụọ n'ibike maka na ịzaga na
na mmanwụ na-ata na ọgbọ nwaanyị ya ya eja igberola ndụ dike tekete igberola ndụ mmanwụ dike ịzaga mụ na mmekene ngeke na ọnụ gwade asị m ndị ga-arụrụ ndị n'ebe maka na ụwa na ama ọmụmụ na ụwa mma igberola ndụ igwe ekene ngwa ọzọ ịmakwa n'ugwu bụ nkwa nkwa nwanyị ji mụtagbu na-eye ọzọ abata na-adị mma sigbaka na ụmụnne m nakwa ibe amagaghị n'ebe ọzọ dị ebube na Amanike ọzọ dị ebube ebube ọzọ ji na nwata dike ọzọ ji na nwata n'iku nne ya ekene ngeke n'ọnụ ebe ọzọ ndụ nwa ogologo ndụ na dike ihe ndị ọzọ niile n'ọdụ na-abịa ọzọ dị ebube dike ekene nge ụwa na mamụmụ n'ụwa eyi ọsọ ịzaga mụ na gị nwara n'isi na-abụọ ọkwa m nwa na-ekwu the only confirmed score is Igushome. Amanuke east of the Niger. If you don't know, ask question. Unknown men, they are afraid of us. Kidnappers, now my mind. Now we pay here. Now we get here. Izaga, also Ikusioke. Asị m na ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma na-eke ọ ga-adịrị gị mma na abụ ọ ga-adịrị gị mma n'oyo dịrị gị mma na nkwọ ị ga-adị ka echi n'echa dịrị agwụ agwụ a sị na onye a gọziri ya rote nkene onye a gọziri kene eji ọzọ ọ ga-adịrị gị na mma 2018 Elekudu after me, I call me or bottom half ego. Some of our mechania gain a bottle price. We're walking our phone. Can you chief of mechania? They have a quick free of charge. Where's the kid? A Kusekwa now flag again. I didn't have it. Cake was 2018. Elekudu, you are 150. But I'm going to make here about 300 because maybe a free heart. Open, no, much like an agosia. Oh, yeah, oh, what then? Oh, we need to fool a total or a dragon number. If obey, I cannot forget Annie Dawn. It was even my buggy. Annie Dawn, you whom I care. In that time, I didn't have to wait. Up each 10 million. I did not have the Abata. They got to get to the Tadrag. Gathering a man, a Lagos not smile like you. You shall say, you shall conquer. Nothing will happen to you. Come back to you. Thank you very much. Thank you very much. Thank you very much. Because committee chairman, that will break now. Bobo beer. Bobo one beer. If I never did easy. Then I go see you.